let's go. Okay, for Kede Mataya Sino, Kede Mazidi no, Kede Kehitino, Kede Akwa Okuko no, Kede Okongu no, and Kede no Hedibia, Sno na Pastor Ekeno. Okay, for our brother. Umo Fekedibia, Ebuga our brother will make any Oro. All na agwa ya gwara m na many people will die because of okochicho. Ka ekezinye gị visa instead of ije ekpere Chineke nkwụsịrị nke ndị agha gawa n'onwe obodo oyibo ije ka ije gwụọ ọgwụ. Now make we hear from Lazarus and coming. Ọ bụrụ na watch ozi a na-atụsị afa m about Eze Chukadibia, Prophet David Yahweh, Dr. Eze Chukadibia. I am the spiritual warlord, the God of justice and God of war. Gbasa n'ozi a onye chọrọ ka ọ dịrị ndị Igbo mma. Na nke ikpeazụ a ụmụ ofeke dibịa anago ụmụ Igbo n'iyi, ụmụ ofeke dibịa anago ụmụ anyị n'iyi. In the name a na-enwe omenala, omenala ya bụ ebu ọgwụ, omenala ya bụ oke ite ka ekwa nke bụ ndị mmadụ na ndụ. Ọ anụ ya nwatakịrị nke asị Enugu steeti bupụtara this nonsense last year. Anaezie ọ ga nye onwe na ana ngwane anya na nwatakịrị ejighị aka bụ onwe. Ọ bụrụ na ngwa gị igere ntị before na-ekwu okwu ọmụ I saw what will happen tomorrow. Ọ dị ka ihe Ebuka Obi na-eme na ịma ajọsọ hapụ ndị dibịa sins bụ na afini with Ebuka Obi. But this nke ikpeazụ a mụ na ndị ofeke dibịa anyị ga-agbanwere anyị ga-eti ọkpa ofu ụkwụ trọza. I will not allow you to destroy Igbo youth in name of gịnị na na-agwọrọ ha ọgwụ, in name of gịnị ị na-eme tradition bido today, omenala bido today, ife arụsọ bido today. Ihe bidoro gbuo batterings of people. Amara m ka ihe esi wee si onye ji aka ya gbuo onwe arrest in peace. Onwe ihe m wetara unu na-agba m anya mmiri na this handsome guy kịta ihe abụla ịkọ ife, ihe abụrụ ọtọ ma njere o mere n'Enugu Ezike Nsụka. Onye a bụ nwata katara afụ nweta visa. Ọ dị ka ọfọli ede ije obodo oyibo nke asị abịa ka akpọli ya ka eje 45 ya ka aka ya arụ ka o jebe obodo ndị ọcha. Ị na-ege ntị ọkwa ndị si na fa chọrọ tradition ndị white men na-achọ ka fa Igbo mụrụ nze mụọza. Ọkwa na afọ nke a na papịa asị ya sometimes not every advice of your father or your mother you take, if not so they will destroy you. Oh, one of my sons, this one, Mpia, na again, ribe dibia, up and down, and I can't now. Umechakwa come back to say, Mr. Man, happen your mama say, your papa say, if you die, you don't die. You get sense. God save your life. Maintain your altar of God. Don't let anybody push you up and down. Nothing goes from. When you figure what an ake kwesu, abroad disgrace. Ngwandijiye nka, maka onye na-achọ idegwu ọgwụ tomorrow. Gezie ntị. Ka ị n'ihe mere awa brọda na-achị gị obodo iwu chere ka eje gwọọ ọrịa ọgwụ. Gbasa n'ozi ọmụnwa bụ Prophet David Yahweh Chukadibia. It's iPhone sometime. So I want to play the video for my iPhone is okay. Network. Sorry. Network I'm using on my phone is not that. I want to play the video for so you watch it and understand. Amara m ka ihe esi wee si onye ji aka ya gbuo onwe arrest in peace. Onwe ihe m wetara unu na-agba m anya mmiri na this handsome guy kịta ihe abụla ịkọ ife, ihe abụrụ ọtọ ma njere o mere n'Enugu Ezike Nsụka. Onye a bụ nwata katara afụ nweta visa. Ọ dị ka ọfọli ede ije obodo oyibo nke asị abịa ka akpọli ya ka eje 45 ya ka aka ya arụ ka o jebe obodo ndị ọcha. Ị na-ege ntị ọkwa ndị si na fa chọrọ tradition ndị white men
na-achọ ka fa alụọ fọlụ ka fa jee n'obodo white men ndị abandon tradition ndị ọcha jizi tradition nke fa gbuo nwa fa ka eke ya esi bido kwọba nwaanyị ukwu wa akpọlụ this boy lụọ na nke native doctor na-agwọlụ fọgwụ nke dibịa na-agwọlụ fọgwụ dibịa iko opi nye nwa mmadụ naanị for hour and day ị na-45 ya onye anwa ka esi mee gị ya na-ebekwa na ebele n'ụwa ka ị ghara ịdaba n'aka onye ilo maka ịma ngwa m na that native doctor is enemy of progress ọ bụ na ọ bụla enemy of progress ka eke esikọrọ nwa mmadụ nye ya naanị si na ị na-achọ ka ị 45 ya oje obodo ndị ọcha ka o bụla ego bata ya ife ị na-akụziziri ya bụ crime ya eji obodo Igbo jee mee crime bata and some of those native doctor ndị unu tinye ego na ụmụazịba anyị mkpochi n'obodo Igbo kakwa nkwuo ndị unu mesi mfe ka renji ịkpọtịa itie ya aka n'obi bunye ya ihe na-arụ na-awa n'otu si ya na olughara Indonesia na o ebu drọg kros ọ na-ama njide ya putuo na Thailand putuo na Malaysia ụmụazịba anyị nọ na in maka all those things unu ji kwuo fa wayo ka aja get ihe esikwalụ nwa any go dey arrest that man any dey arrest that native doctor any ụdị ihe ọka na-emere Enugu esike even asị m ka ihe gọọmenti of Enugu kwu maka ihe ebe ọ fụrụ nke anya onye makwanụ nke a na-afụrụ anya onye nweta visa ya ejebeli obodo oyibo nwaanyị na-agwọrọ ọgwụ ka o nweta visa afọ ọchị na-eme eze Chukwu nweta visa afọ ya echekwa ya o nwere onye ji ndụ ya n'aka enye nwa mmadụ for hour and day ka abọpụtazie ya ọ bụ na the boy anwụrụgo mkpochie mmadụ na ụdị ihe ọ na-eme ndị Enugu ka m na-ajụ ọgwụ bụ ife akọ ọ larụ nwaanyị ọnya ya sị m na ịmalụ ma gbuo nwa mmadụ ọ bụla ike efie maka ana m afịa online nsị mba na m na-verify ya ọ bụrụ na-esi okwu unu achọrọ tradition ndị ọcha unu achọrọ white man unu ewerezie tradition nke unu gbusie nwa unu ka ọ wee jee n'obodo white man jee kpata ego ọ bụ na ị chọrọ iju ekwensu iju ọrịa niile iju ekwensu iju ọrịa jụọ iti ya niile iju white man iju isi ya niile ju ife gbasara white man emetụla fon white man aka eyi na akwa white man ụkwa emetụla kọmputa white man aka aba na plane white man ụkwa were ụkwụ na-agala onwe ya ya lọzerisi nwanne m natawa anyị bukataziri okwu a ka nwafọ Igbo na ọkatazi egbazie spid natawa ka nyere gị aka na mbụ ife a ka anyị na-akụzi just like ịgwa nwanne anyị nwoke ọkụ ịmara ịbịara ka nyere n'aka a na-ekwu ihe na-eke eme vidio because of two people. This our brother nwụrụnụ. May your soul rest in peace. A sị na ụkpana ọkụ gbawuru bụ ntị gịnị chi ya. Emego m video hitri 5 million view. Almost all the whole blogger in the world carried me. I sacrifice myself to telling ndị Igbo the truth. Na o nwere ike dị n'ọgwụ. Na ike niile dị n'aka Chineke kwụsịrị niile nke ndị agha. Unu hapụ ọgwụ. Ụfọdụ sị na I'm chasing crowd. Ụfọdụ sị na I'm a scammer. Ụfọdụ sị I'm this, I'm that. Nwere na-asị na asị na onye na ndụ ekwesị na-eri nri na-eji ogologo ngozi. Osimiri anaghị eri onye nwe ogene onye ọfụrụ okwu ya. Gee ntị nwoke ọbụla nwaanyị ọ gee ntị ọ bụla nna gị na-agwọ ọgwụ na-agwọ ajọ ọgwụ gbara ọsọ ọ wizard ka ọ bụ o nwere ike were ure gbara isi onwe o nwere ike ọ bụrụ na nna the man let me tell you as a prophet na o nwere ike ọ bụrụ na papa the boy erugo oge o ji anwụ ọfụna this boy mee travel ọ gaghị anọta ka e were elekwa ọgwụ mgbe ọ kwụsị because niile nọcha n'ogbenye occult Freemason different society ha na-agbaghachi ịnwụ ya were ofu onye gbara isi ya so o nwere ike ọ bụrụ na ọ dị plan eme na this boy bịa ka ọ na-eche ime travel tọsọ ime travel
ka dị mkpa ha ji egbanwere isi onwe ọ na native doctor a were the boy lekwala ọgwụ ya ka ndị sịrị na nke ikpeazụ a Chineke ga na-abụ unu ike. Kedu ebe maazị dibịa nọ iji nkụzi eme ọjị? Kedu ebe mata ya azị eze asị nọ ị na-eme omenala 2021 ị ka nọ na Christianity ọmụ asịgị datị na o nwere ebe ị na-anọ bifo emeba aga bido ụka anyị na-eme na si na Christian ị na-eme omenala 2021 2018 ị ka na ya nakọ ndị Christianity ego ruo mgbe akpa gị juru mapụta kpọba Jizọs. When I was in Anambra State 2018, my mom get go and print your account. You see my name there. You see my name in your Anambra State district. Eche no ife ndị Igbo. Nwere ego kwesịrị iji nyere ndị ahịa aka doy na account. Ekperima. See Igbo of themselves. But nobody will promote it in Lagos. You know, it's not Lagos. Don't listen to all those in Lagos. You know, all those ladies don't come to Lagos. Igbo of themselves. So as Onye started material services in 2006, I give her 10 buses. I went to many orphanages when I was shot 7 bullets. So what I do today is on Otarishi. I started ministry in 1990 when I was 7 years, my primary school. So I brought today. But the reason why they made this video now, okay, for what I can as well. Okay, Mataya say, Mataya Mapata, challenge, Lozeru Sukuru, the right thing. So in I be defending, the justify, can confirm the truth. Have you put this program in your page? Okunu Zoria. Kerindo men are gossiping at this boy on academia. Obo no na do har. All of you. Can only go say na this boy na this may go like 3-4 days. Also, TV boy Korean. Many of you cannot carry this blogger because you're looking for money. Me, if it's pastor, I will say it. But you're a native doctor. Once it's come for native doctor, people will start covering you too. Matthias for replying this nonsense. Oh, but then one way never now say instead for you to advise other ones not to go and do all way. Now say na adoration. Na for no 500. Why are you make up to 200 naira? Here I make. In now second of Google came out no not Chabia colonize and don't know or Hana na announce slavery. Bukoralo second. We are going to this time. Yeah, but no man I want pandama. I'm a mother I'm the kind of war. That's why I didn't take it lightly with Ebukobi. Because when I was fighting this to liberate Igbo, Ebukobi was not there. Oh yeah, can they bear up? After I fight them finish, into Ebukobi, come on, capture what you see. In Ayara, in a family. Ibute Mary. Now, anyone now watching for Mary should not talk about how to say again because of worshiping idol. And any native doctor he should come out and preach to us. He should use tradition. Why was that tradition with us? Why was that tradition? Omen and Igbo with Igbo mother, with all Wabara, with nonsense on the makers, with 1 million women and Igbo. Come and prove it to me. You have a foreign angels. More better. Now, one other Dibia. Amana ma afọ na aka na agbaji isi eke ọsọ na aka na agbaji oke aha na egwu mmanụ. Your old age. Perikoma no si omiye ejidekwa ogu na Chukwu ka dibe pụta na asị na onye si na Chineke nyere ike. I have the power of Yahweh Chukwu Okuke. The mighty God of war, the God of thunder and the God of justice. Inoche n'ụzọ mgbe agwụ ọkụ. Chichi, God bless you. Okay, for this our brothers here. You see why I'm crying every day? Look at how this boy is not up to 25 years. And now the boy need because of what?
Akwa Okuko na-ebute ego samari ego Matthias butecha na Igbo of themselves osu ishie buba the money. Very dark man raised over 300 million naira, less than 300 million naira in 2 days time. You know, say ni jire ego. Ọdịnaka nwere ka igboje India ama ego na-atụta ego na that one ije ebe a dịgba onwe inye na India chukwu na ọkụ ebe a unu eme omenala ya unu eme omenala imepe ụka na-emepecha branch up and down siri eme omenala. Do you know God? Ịmachukwu you do omenala without power. Chukwu kpọkwa agha ọkụ ebe a. You want to prove omenala, come out with spiritual power. Bịa gwa onye enyi ule with your power. Isi anyị ị na-eme omenala egosi anyị onye nọ n'ụlọ ọgwụ ụlọ ọgwụ ya ka ndị nna nna gị yuzu egwu nnukwu onye n'ụlọ ọgwụ ibu ụzọ mepe maternity mepere na Lagos how many years ago. Ifro na television ifro people ebe aba amụ nwa because we know they come to make noise. Ihe nwa na-amụ nwa na chọọ na maternity mmadụ COVID-19 2020 a woman deliver in my car. Go and watch the video. Nwaanyị mụrụ nwa na moto mụa so ịmụ nwa abụrụ a big thing. You get some people can born anywhere a na-amụ nwa na yard. All because of too much of chemical something man elina. I believe in tradition. Not all. I don't believe. I don't watch it. I don't believe in moment water. But if you talk about herb, this one spirituality of God, Yahweh, Chukwu Okuke, I believe in that. Chukwu Okuke is Yahweh. It's not Yahweh, but it's your own business. I worship Chukwu Kadibia, the God, mighty God of war, and God of justice, and God of thunder. That's why, no matter how million of you people, all of you, native doctor can stand me, because I have the authority of justice. Inochenuzo, Mbabu Woko, Opposing Wall. Joa Pokona, Joa Josovia. Inochenuzo, Mbabu Woko, Opposing Wall. Oh, my Yahweh, Karamaro, Karamu. Jonoma Kana, Bukitano, and a Burebi, and a Burato. I control the God. I have the more powerful altar in the world. 1.16 million angels, the God of Igbo and the Israelites. Chukwu Okuke Chukwudibia. The mighty God of thunder and God of justice. Eziokwu bụ ndị ịnọchi n'ụzọ agbara walk. Nyeku sebu so mazi. Ama mmadụ onye karịa gbara n'oke ite. If it's not that God send me. Mmadụ ọgụnụmagụ nụcha ebuka obi anụ ọhịa wee mapụta pụta ka pịawa ya azụ idiot. Ị na-akpọta tos na-akpọta agha akụzi a na-akpọ na fon ọkwa ike unu egorogoro agwara m ụlọ of Igbo Boronek mụ na unu ga-emechi ife ịnesa inu David ya wee ịcha n'ụzọ jụọ ndụ mere eme ị na-ahịa ara china eji 419 eme chọọchị eji 419 eme chọọchị dara is why ikwutezi okwu ụka people will talk. Yes, I stopped Christianity 2016. What I'm doing is Judaism, originality, tradition. The God of that's why Judaism is the first movement before Christianity, before Islam. But because of the truth was in the Judaism, how Jews? Etu esegbu ndị Igbo na etu ande esegbu ndị France egbusi ndị Igbo na agba send Biafra ka esegbu 6 million Jews. Unu achọrọ ịnụ eziokwu. So the man na the kind of appreciate the truth. I never accept it. They worship Mary. Come on, any native father go kute maka native doctor Chukwu kpọọ ọkụ ebe a. Have you repented? Imachukwu. Let us call a spade. Ka ebe ịkwụ akwụ. Ị na-eme arụ na-asị onye na-eme arụ ya kwụsị. Before he that must go to equity must have a clear hand. He can't be carrying arụsị Mary or Jesus Christ. Onye ọcha bịa na-ekwu maka ndị na-efe arụsị. Are you crazy? I want me to join you. How can I join you in that? No. I know this. I have traveled a while. I traveled more to Sunday country. UK, Singapore, Dubai, different countries. Israel. Onye nwe crowd who help. Onye nwe crowd who help. Omenala bụ ụzọ eziokwu. Ọkwụ ndị sa ọbụrụ na ngwo na omenala ahụ bụ ụzọ eziokwu ọ bụ ụzọ ezi asị. Omenala bụ ụzọ ọnwụ.
How will you feel now? Ọgwụ omenala bụ ụzọ ọnwụ, ọgwụ ejere ka o mezie omenala ahụ na-anwụọ. Get na get sense. In a teach you na-abịa. We know why we know the two come out. If you come for teaching, none of you, if you must leader cannot defend what he's saying. If you can defend it, you can. If you say amen, I mean like okaifu. Abudi you know, you just got one thing there somewhere. But now, we they tell you by the revelation, by the Spirit, I have the mantle that have 1.16 million angel. I'll be for Gamana, Queen of Heaven, medicine, no. Let's kill somebody. Around. It's able to do that. Go say, I don't let's kill. What are the person? What I have a testimony. I got join the family, huh? Let us not talk about this thing. Give all the history. I don't worship white Jesus. I don't worship white Mary. I worship Chineku Sunune Kendiaya, who Yeshua worship. I am a messenger. I carry the most powerful altar in the world. 1.16 million angels. As long as Igbo land concern, all the native doctor can't stand me. Of Akwa Okuko, the thunder, the God of the mighty God of war and God of thunder. Enochenuzo, mbari ufumi clear. Basa nozia, all the Chukwu Caribbean. Anyway, get seven na court pantry. Yes, I am a spiritual warlord, the God of justice. Mbecha hani iberu na mmụọ, nisikike. If rota mma juru ebe ahụ, mma ga nke ebe mma ebe ọ bụ na ifuru mma gba agha ka a na-anụ. Ebe a bụrụ ebe a na-abịa akọ. Come and fuck woman. How many women they see that they come my place? How many times they see me with woman? How many times they see me with even native doctor they go crop up and down? If they say your name native doctor, you be virgin. Things about being by virgin. Be a virgin. Can you stay alone in a month as your virgin? Will they stay alone 1 year, 5 years in wilderness? No, the wilderness. 5 years. Snakes. I saw lion, snakes. Saw me and died. Before I'm putting a challenge, the challenge does no. Balaka. No, na baramaka. Upward movement. In a chain also. Bali for me clear. Oh, one deep and nonsense now, actually deceive no matter. Now, Pastor Oga Genti. Let me play this video first. Let me play this man video from Okongo DBS page. Mother send it me. Ha, na this and all. From now to 1 month. No, when you pass something that miracle. Say that, no Chineke nyere ya. Ya bịa na be ka ọ ṅụọrọ ya iyi. After 1 month, ọ nwụrụ. Onye 10 million naira. Ọ ga-anya challenge you. Chia aka na-agbaji igwe ọmụ abụ spiritual warlord ike mma eji egbu ndị ilo. Arizechu Karibia ọkara mmadụ ọkara mmụọ. Anụ m ebe a na-challenge ma ndị occultic member gụ na-asị bịa ka m gboo oru cement ka ị ṅụọ 7 days ọ bụrụ na ị nwụrụ. Ka m gboo oru cement 7 days ọ bụrụ na ị nwụrụ anyị nye 20 million naira. In a year, even Pentagon, I'm a native doctor. Now, say what you go, Jaboro, idiot. Who are you? You're nobody. You're old man. You should go and sleep. You know, Chenuzo. Mbajaya Kanoba. Where I can have a jigo. You know, Chenuzo, Mbajaya Kanoba. I want to see with power for miracle. In a episode, T-date. Put up 1 miracle. Put up be waker. Be a heal in that. That's how to know you have power. Abeko na number challenge. Onwe na tido to onwe power pata pata. So now, pata no piwe ka be me healing. Imeze healing, I will challenge you for that healing. Let's all hear what he's saying. Yeah, bo ka Akwa Okuko swept data, but will not give you chance to come and from now to 1 month. You know, you tell me don't know. Oh, come at this. This native doctor put 100 million naira to cash. We say no get the whole pastor. I'm on me if be we. In agente, I'm on me if be we, I'm on me if an or see you at your piece in no pota. The name of the video. Who feel for the same or yet the whole pastor 1 million. Then they were ready for the challenge. You get back on me. Get
In short, you can't have you go too much. Then you this video. You know it. Okongwu dibia zizere your fake dibia ozi. Shana, I have accepted the challenge. And I will ejeke maybe na be. Obu no chọrọ ka I nwere power. Ya heal two people. Gosiri na n'ọpụ iwe ka. Gosiri na ọ kwadoro ofuma before I can now take his ọ bụ na ọ chọzi Lagos agbara flight ọ chọzi mụ agba flight bịa. Mmegbore cement. Mmegbore cement. Ọnwụ ya 7 days ọ dị ndụ. Ọbịa buru moto. Afọ na agụụ na-aga. Ọbịa buru moto edogba December. God bless you. Gbasa n'ozi a. Unu ekwesịrị ka a ghọgbuo na nke ikpeazụ a. O nwere ike ka ike Chineke usuri na nke ndị agha. O nwere ike ka ike Chukwu ka dibịa ọmụnwa. I have 1.16 million angels. Egbugo m over 300 and something thousand demons. Ana m egbu idol na-egbu witches. Ekwensu na-agbara m ọsọ. Marine Kingdom na-agbara m ọsọ. Queen of Heaven na-agbara m ọsọ. Queen of Ghosts na-agbara m ọsọ. Mmụọ mmiri na-agbara m ọsọ. Eze nwaanyị na dibịa oke ite na-agba ọsọ. Ọ bụrụ onye. Ndị ọkọt, pastọ ndị ọkọt, ndị Freemason na-agbara m ọsọ. Ebuka Obi na-agbara m ọsọ. Ọmụa David Yawe isi na-agba ọsọ. Ibia teach challenge ka anyị mee man to man. Ka mara who is the spiritual warlord. You cannot take the glory of the battle you did not fight. We have come to restore the Igbo land. We want peace and we want unity. Only ọbụla na-eti Igbo youth na nonsense. And this man, I'm waiting for your video. Ikwukwani na-enye pastor ike. We arrest you. Bịagwa anyị ebe isi onweta ike anyị na-enye pastor. Because adani gburu mmadụ were enye ya ike ahụ. Because every tradition cannot give pastor to power. So na-akwadokwo case. Ọ bụrụ na ị chọrọ ime case. Ọ bụrụ na esiri nwere power. Ihe na-eme miracle. Then ị ka na-eme miracle agụ na-agụ gị na ọ na one local place. Pụta memezie miracle ka anyị na-afụ na. Ebe ọ dị easy. If it's easy to do miracle. We know about our marriage miracle. We know about ndị a na-akwụ ụgwọ. We know about onye eze Jesus. We want them. Ọ ndị aka na awọrọ ọgwụ. Abịadabịa ma chikwa aka. Before anyị akpọ ọgwụ. Ịnọ n'otu, ịnọ mpịampị otu ogbonye na amọkụ nonsense otu ahụ na-anọ. Ịma mmadụ onye somitiri dị acha na Anambra steeti. Ịma mmadụ onye ndị amọkụ ma ndị ogbonye bịara bịa somitie dị April na Anambra steeti. Ka icheta ịchara na-akọ ihe ndị ụmụ nwaanyị ebe chara na ebe ahụ egwu egwu. Una the top story chara na-eme ihe ndị arenje ebe a. Ma Matthias send people to come and watch to whether the miracle will be real. If from what I can na over 14 years, I don't see a better bitch. Maybe the power. If ready. Come on, Mas Lagos, maybe. Basa n'ozi. No ndị Igbo ke ụmụazị Igbo ke ebere na-emerụ. Ụmụazị Igbo ke ebere na-emerụ. Ugozionu. Let me play this my song to entertain you. Culture isn't just about music or tradition. It is what inspires us. It is what brings us closer to sit together. So this is the internet. I'm going to play my music now. Let me build this one. All of that. You will onye kwe ka eri ego ya agwa mba mont ka anọ ikwe ka eri ego ikwe ka eme ya ma ọkwa gwụchara ụgwọ ọgwụ echi ajọ mmụọ achịkarịba gị ijegere chachazie chọzie pasọ na-abịa emere gị ekpere free
mgbe a ga-asị weta ego na for spiritual work emebie dị ọgwụ ị ga-aga gwọta esi na ire ha bụ money pastor dey charge you money ọkwa ifugo onye ji edogbu onwe nke abụọ na out of 1 million na-agwa ụnụ pụtanụ n'isi iru adịghị n'isi azụ the more you look the less you see etu a because ma na-ekpotesa ndị mere oke ite na-achị nwụrụ ọ na-ama ma ọla ọ na-eme m nke a every night a na-ebe akwa because ana m egosi ụnụ na TV. Don't worry, pray ka ọ hapụ imerụ caffeine. Please share the telecast, click love and click like. You can support us, click love and click like, support us. This month we want to share lives, support Igbo Jews Israelites, support Igbo Jews Israelites, Zion City of David, Yahweh, Dr. Chukwuka Dibia. Support us. We want to help our people. In Anambra State, Igbo land, God bless you. I think they do this thing self. No. Okay. I meet the music. Jesus anafanya arusha tukani bakunda ya ende David yawe okuna wasa aya
This life, asị ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibie dibịa gwọrọ ọzọ bụ dibịa ọmụwa Arizechukwu dibịa. The mighty God of thunder and justice uttered I have 1.16 million angels. This is not utter.
You see women, they walk up and down, people they feel for church. No, I know. I came to destroy the kingdom of darkness. Mpiabu, inoche n'ụzọ, mpịajie gị aka n'ọba. Gbaa arụsị ọkụ. You confirm it. Now, people they see, when I told Onyeze, you think I'm joking? Mmenyụ ọkụ na mmụọ ọkụ anyụ. Akwa ọkụkọ gbogbo kụnyụ nwoke na mmụọ ọkụ anyụ. So ọ bụrụ ije ekwucheta ụmụ obere ọgwụ na-akwụta na Ghana, this one, ebe ka ime ka akpọ ọgụ. Oke ọha dị ka ihere mere ga ebe na-abịa asị na-enye na onwe ya si na Chineke nyere ya ike. Ihere adịghị emego aka na-agbaji gị Chukwu kpọọ ọkụ ebe ahụ. Ihere adịghị eme ihe na-asị Chukwu kpọọ ọkụ your age. Eji irube ije ji bana unu na-enye ya boys ụmụ mgbe ga advice. Ị na-abịa challenge the pastor. Bịa ka come let me give you a cup of water to drink. 7 days if you no die. No, I'm not the Yahweh. No, come make I mix a cup of water with cement. I'll give you. Drink. 20 million naira. If you give them, like I can't drink, a person can't drink your idol. Who are you? And you go kill. This is how people are killing people with poison. Tomorrow you send an idol killer. Which idol? Come make I put cement. That could cement, put up for here, put water, give you drink. 7 days if you know die. We come and collect house in Lagos. Nah, yeah. This is how you people deceive our people. Look at the two boys that just died. You're the arrow himself. Matthias, you're the reason why this boy died. Because what is your evil promotion? You're doing church. You're not doing Omenana. Omenana will tap. Anytime you want to do Omenana, he will come out and challenge. He will use Omenana to heal people that are sick. Use Omenana to deliver people that is doing witchcraft. Use Omenana to deliver people that is in occult. Use Omenana to deliver people that is having sickness. What you're not doing, your NGO, so you should remain on your silence. Because we're keeping quiet doesn't mean you don't know. We don't know what you're doing. I told you. We know your anus. See, that case of that boy, he never raped. You can still go and bring that case. Go and bring that boy. You got butter those bunata and Igbo. Aturu ego. Ego NGO. Atuchala ego. Ibule ego doing that. Now rule na cinema. How much do you have before? In as a pass or suppose on a pass. In as a pass. How come you're not doing big something before? You're a poor man. Poor man is a poor man. It's the name of the film. Which film do you make? Yeah, we Pugunati so. When you put a hand in anything, and what put in a different domain. What do you know about Omenana? My father is a kingmaker in our Igbo land. Who is your father? Do you have a king in your family? Ameza Nyeshe. A king, the eyes cannot cover. Go ask what it means. From Igbo. You see, Igbo say Bono Goro, nonsense of one, Abogasile Nugazike, Batanambra State. Now, many in America. Because Anambra State is a peaceful land for everybody to come and do business and make it and do this thing when we are peaceful people. But it doesn't warrant you. Tomorrow now I say everybody go or look at okay. We shall not support that. I don't say no. We love you people. But don't come and be creating problem up and down. We don't need all those evil. Back kidnapping, there are thousands of them like that. Ghana and Ghana, I would have said. I've used to say this. Travelers, I have phone, I'm a prophet. People call me. I don't know. I have many of them, thousands of them. Demon they pursue me. I have thousands of them. Go to hire a man, no matter how many million for one night. A boss Banagana. Jepa can cover you. We follow to fight that, but if Patazia again, he bury honored. Now Barry did up and down. Enough is all those nonsense in America to come with. If you want to do Libya, first Libya you're doing. On when the doctor he promote on way, or got promote one way. About you not get up as Libya more on your humble before tomorrow about window more you. Buru will be no matter. On your jail, I get it on. Now, have you carried the video in a book or in a on a challenge pastor? This is how you bring one useless native daughter away. I challenge the pastor.
Then I can run one. How many people have you killed? Onye nke unu gburu na nwụrụ bịa na nke dibia nwa unu ine na ndụ. Have you people talk about it? Ọ bụrụ na adọrọ arụ, have oke ngwa carry it to your page, no? Have Matthias carry it to your page, no? Iburu ya until Zetus talk about it. Ịmapụta ị na-edefend. Matthias chukwu bụ ọkụ dị thunder boy gbawo with there. Ị na-abịa defend, ị na-edefend ama na aka defend ama na who made onye isi ndị omenala? What you have is Church of Satan. My number is this +234-903-222-6076. No, I don't have. I have many accounts. People are using my name too, but this is my real account because all of my accounts have been hacked. But you can still find some on the internet. The only account you can follow me is this Prophet David Yahweh Spiritual Doctor PhD. This is my new page because there's many Prophet David Yahweh Chukadiba Okazenkona. So follow this one. This is my new page. God bless you. I have only WhatsApp line +234-903-222-6076. This is my number. Tag this dirty daughter. I don't know his page. Somebody have sent that video for me, but I don't want to talk about it because I want to talk about this boy. So let me just add it and address it. It's nobody. Fear not. We carry on all. Carry on ours. All power belongs to Chukwukoke. Chukwukadibia. Yahweh, the mighty power, God of war and God of justice, God of peace. Each other, each war, give it to you.